Ndị a wana Igbo afọ mbụ Amaka Ekwo. Abụ m ofu onye n'ime unu so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewonu. Taa bụ 19th March 2025 n'ọgụ afọ ndị bekee. Ọgụ afọ anyị bụ ndị Igbo. Anyị nọ n'ọnwa abụọ. N'ezi Igbo taa bụ Orie. Ndewonu ụmụnne m. Anyị ekene Chukwu okike. Anyị ekene chi nta niile nọ n'okike. Anyị ekene mmụọ niile na-eche na-edu anyị, na-eche na-edu anụ Igbo niile, na-eche na-edu anyị ebe ụmụ Igbo bigasị na mba niile dị iche iche. Anyị ekene egbedo ọfa ncha niile kafara. Ndewonu. Nkụzi nke taa bụ alaeze dịgasị na mmụọ dịka o si dị n'ọdịnala Igbo, maka ọdịnala dị iche iche na mba niile dịkwa iche iche n'ụwa nwere ka fa si wee ghọta alaeze dị na mmụọ. Ndewonu. Tupu mmadụ abịa bụ ụwa, o nwere ebe o si wee bịa na mmụọ. O nwere ezinụlọ na mmụọ. O nwere ndị ọyị na mmụọ. Ndewonu. Sayensị gwara anyị na enwere 4 elements of life. Ya na fa bụ carbon, oxygen, hydrogen na nitrogen. Akụrụngwa ndụ a anyị ga-afụ ya n'anị, anyị ga-afụ ya na mmiri, anyị ga-afụ ya na anyanwụ, anyị ga-afụ ya n'ikuku. N'izu Igbo, anyị nwere Eke, Orie, Afọ, Nkwọ. Ụbọchị ọbụla n'ọdịnala Igbo nwere akụrụngwa eji wee mara ya. Ọ bụrụ Eke, ọ bụrụ anyanwụ, ọ bụrụ Orie, ọ bụrụ mmiri, ọ bụrụ Afọ, ọ bụrụ anị, ọ bụrụ Nkwọ, ọ bụrụ ikuku. Na mmụọ enwere alaeze ndị a niile. Enwe mmụọ na-achị na alaeze ndị anwa, nwee ebe mmadụ si na alaeze ndị anwa. Anya ka eji nwee ndị si na mmiri, ndị si na anyanwụ, ndị si n'ikuku, ndị si na anị. Enwesịla na eze ebe ndị ama. Tupu mmadụ bịa bụ ụwa, o nwesịla ezinụlọ ebe ama, nwesịa ndị ọyị ebe ama, nwesịa ndị otu ebe ama. Ya mmadụ bịa bụ ụwa, ndị ọyị ya na ndị ezinụlọ ya na mmụọ ebe o si bịa na mana ọ na-abịa ụwa. Fama na ụwa ọ bịalụ bụ njem ka o jebelụ. Fama mgbe ọ ga-anata, fa na-atụ anya na ọ ga-anata, fa so wee dupu ya, dupu onye jebelụ ụwa. Fa sokwana ya wee bịa ụwa, fa nọnyere ya. Anya ka ọ na-adịbụ mmadụ na-alarụ ụlọ, ịnọ na nlọ, nwere ike na-afụ onwe na mmiri, nwere ike na-afụ onwe gị ka ị na-efe efe, oke fụọ onwe gị na mba dị iche iche
ị na-eje na-ana. Ọ ka ọ dị na mmụọ. Mbọsị eke ọbụla ọ mmụọ eke na-achị ka ọ dị n'ọdịnala Igbo. Alaeze eke na-achị, mmụọ eke na-achị. Mbọsị nkwọ ọ nkwọ na-achị, ọ mmụọ nkwọ na-achị, alaeze mmụọ na-achị. Otu a ka ọ dị Orie, Afọ. Onye ka eji nwee n'izu Igbo ife ị ga-emenwu n'ọdịnala. O nwere mbọsị eji eme ife dịgasị iche iche, achụ aja dị iche iche, edokwa mmụọ dị iche iche. Nwee mbọsị n'ọdịnala Igbo, o nwere ife a na-asọ mbọsị ya nwa. Eme ijụọ obodo gị, ife a na-emekarị mbọsị dị otu a na ife a na-asọ. Ijụọ na ga-agwa anyị na o nwere mbọsị a na-ada eji eme ego nwaanyị n'ala Igbo. Nwee mbọsị a na-eme ego nwaanyị n'ala Igbo. O nwere ife a niile, ọ dị n'ọdịnala. O nwere ife kpatara ya. Ị nwere ike bụrụ mmiri ka isi wee bịa ụwa, bụrụ nwa mmiri. Amụọ gị dị ka mbọsị Afọ ma mbọsị Eke. Ife ọ pụtara bụ na ebe ị bụ nwa mmiri, amụọ gị n'ife dị ka Afọ ma ọ bụ Nkwọ, onye a bụ na mmụọ Nkwọ so wee nabata gị mgbe ị bịara ụwa. Mmụọ Nkwọ ọma na ị na-abịa. O nwere ife gị na mmụọ Nkwọ gakọrọ. O nwere ife o nyere gị. O nwere ife dị ka karakteristik Nkwọ ma ejiri mara Nkwọ gị bụ mmadụ dị, maka na amụ gị mbọsị Nkwọ. O nwere ife ejiri mara Nkwọ ị nwere. Ọ dị mkpa na anyị bụ ụmụ Igbo na anyị ghọtasịrị ụmụ ife a ebe anyị si bịa ụwa. Mbọsị a mụrụ anyị, mbọsị afọ a mụrụ anyị. Na mmụọ ka anyị wee ghọta mmụọ anyị na-abaghị wee bịa ụwa. Ka anyị wee ghọtakwuo mbọsị anyị kwesịrị ife anyị kwesịrị ịdị na-asọ. Na mbọsị anyị ga-eji wee mee ife dị iche iche dịka maka mbọsị Eke, amalụ ya mbọsị Eke. Maka na anyanwụ okike Eke nwee ihe ya na-eke yi. Ịma na-eke bụ ike. Ya mbọsị ịchọlụ, ọ bụ na ị chọrọ ibido ife dị ọfụ, ibido afịa ọfụ ma ọ bido ife ọbụla ọfụ, mbọsị Eke dị mma iji bido ya. Maka Eke na-achị mbọsị ya nwa, mbọsị okike. Ọ dị ka day of creativity, new beginning. Maka na Eke na-achị mbọsị ya nwa. So ya aka mma na ibidoro ife ahụ mbọsị Eke. Ego ọfọ dị na ya, ịchụ aja dị na ya, o wee gazie ọfụma. Maka na Eke nwe mbọsị ahụ, ọnya na-achọ mmụọ Eke na-achị. Otu aka ọ dị na Nkwọ, otu aka ọ dị na Anị, otu aka ọ dị na Orie. Tupu ị bịa bụ ụwa, ọ bụrụ na ị si na mmiri, o nwere ọnọdụ gị ịnọbụ na mmiri tupu ị bịa bụ ụwa. Ọ bụ dị ka na ihe bụ ka ọkwa gị si wee gbagote na mmiri, nwere ike bụrụ nwa eze na mmiri nke isi wee bịa. Ma mmiri dị iche iche, mmiri onye ọbụla nwee mmiri o si wee bịa ụwa. Ọ bụrụ na ị bụ nwa eze wee bịa bụ ụwa, bụla ada eze, ịpụtakwa n'elu ụwa dị ka ya bụkwa nwa eze na mmiri. Ịpụkwa ada eze, anya ka ị na-afụ eze nwaanyị. Ụmụ ife a niile ama nnapụ gị ọkwa gị maka na ijebela ụwa. Maka ụwa bụ afịa, njem ka ije emekwa ya anachikwa. Fa na-atụ anya, fa na-ekpe dị ekpere ka ị nata ọsịsọ ebe isi wee obi aba nyọ njem ka ije. Ịbụla ada eze na mmiri, ị na-anụ eze nwoke, eze nwaanyị. O nwere ka ọkwa gị nya na-enwesị ọkwa dị iche iche otu o si enwe n'ụwa na eze ebe mmụọ, ebe mmadụ si wee bịa.
ụfọdụ na-enwesị ma ndị odibo ma ndị oyi nwesịkwa ndị oyi na mmụọ. Ọnya ka ị ga-afụ ị na-anụ maka ị na-achụ dịka aja, ị na-anụ dịka ndị otu gị. O nwere onye na-enwero ndị otu, ma ụfọdụ na-asịsị ọgbanje. O nwere onye na-enwero ndị otu. Onye ọbụla nwere ndị otu na mmụọ. Ọ bụrụ dịka na ị bụ nwa mmiri, amụọ gị onye bụ na inwe ndị otu na mmiri. Amụọ gị mbọsị nkwọ, ị nwekwara ndị otu n'ikuku. Onye bụ ị na-anụ a na-achụ aja, ọgbanje mmiri, ọgbanje enu anị, ọgbanje ebe niile. Ọ ndị otu gị na mmụọ. Fada emebi faso gị wee bịa ụwa, mana ị da afụfa. Ị nwere ike na-afụfa na nlọ, na ọ bụrụ na enye gị didi, ike na-afụ na nlọ, ife ike na-afụ na-eme na nlọ, na ọ bụrụ na ị nwere ụdịrị onyinye ahụ. Ya ka o ji dị mkpa na ị matala onye bụ. Ọ ga-enyere ya aka wee bie ndụ gị, bie nye ọfụma, maka ọchọchọ ka ị bie ezigbo ndụ. Ọchọọ ka ife ahụ ị bịara ụwa ime ka ị mezie anya tupu ị na-ana ebe isi were bịa. Fada emebi, fa na-emezi. Ọ ka ọ dị ọdịnala Igbo. Anya ka anyị ji nwee afọ ịnọ, izu ịnọ, ụbọchị anọ n'ofu izu n'ọdịnala Igbo. Ụbọchị ọbụla n'ọdịnala Igbo nwere mmụọ nwe ụbọchị ahụ, nwee mmụọ na-achị ụbọchị ahụ. Agwafọ rotate kwa. Ndewo. N'izu ụka ọzọ na-abịa, aga m ebido kụzibe, ga na-eweli ya, m ga-ebido na Eke, Orie, Afọ, Nkwọ wee na-akụzi. Ọ bụrụ na amụrụ gị dịka mbọsị Eke, efe ị ga-aghọta na efe ị kwesịrị ime na-eme mbọsị Eke ka ọ dabara ya, na akụrụngwa eji mara ya ụbọchị ahụ. Ndewo. Ekene m unu, kenesi unu niile ike bụ ndị na-akwado m, na-esonyelu m, na-atụsa ozi m. Ọ gadịla anyị niile mma. Ama m na onwe ka obodo anyị na ala Igbo na Naịjirịa dị kịta, mana ọ ya adịsị mma. Ọ ya adị ọchịchị a ya emechakwa, ọ gafelu. Ọ ya adị mma. Jisi na ike. Ama m na nsogbu erika na be anyị, mana jisi na ike. O nwere mgbe ndị be anyị nụrụ agha, mana anyị anwụsịrọ. Anyị survive la agha, anyị ya survive ọchịchị Tinubu. Ama m na ọ na-afịa arụ ego data. Ama m ife data ga na-eji na-agala ọnụ na be anyị, kwesịrị ịdị na-agala ọnụ otu ọnụ. Mana ọ ya adị mma. Jisi na ike. Na na-edobekwa nsọ anyị, na-emezi emezi. Onye mebikwa na-emebi. Ọ dị mma na ị na-emezi emezi, na isoro na ndị na-emebi, ka o wedịla gị mma, ka o wee nyere ya aka, nyere mmụọ niile gị na abaghị aka, ka fa wee na-aga gị na mmụọ, maka ọ ijide ọfọfọ ya wee gaa nwee gị. Mana ọ bụrụ na ị na-emebi emebi, ọ ga na-egbochiri gị ụfọdụ ife, ọkachakwa okwu ọnụ, ife a na-eme na nke a na-eche. Na ana m afụ ụfọdụ ife ndị mmadụ na-adị na-ede na kọmentị na soshal midia. Anyị ga-akpachapụla anya, ọkacha ndị onwere, ị ga-akpachapụla anya maka ọnụ okwu ndị na-eje ụka, mana na ọnwụ na ndụ, na onwe ebe akwụkwọ nsọ sị na ọnwụ na ndụ dị ire n'aka. O nwere ife ọbụla ọfụ ọjọọ ọbụla ịgọlụ mmadụ na ama nkwụ ụgwọ ya. Otu a ka ọ dịkwa ofu ọma ịgọlụ mmadụ, ị ga-anatakwa ngozi dị na ya. Ụmụ ife aka anyị kwesịrị ịdị na, ọ bụrụ ife niile abụrụ ikpe ekpele. Ụfọdụ bụ ife anyị kwesịrị ịmụta dị na mmụọ, na-eme na mmụọ, maka mmụọ jụrụ anyị na anyị n'akụkụ mgbe niile, na-ene ife anyị na-eme, na-ege ife anyị na-ekwu, na-ekpe anyị ikpe na mmụọ, na-asụla anyị ụzọ, na-emechila anyị ụzọ maka ife anyị megasị. Ndewo na ụmụnne m, a sị m na ọ ga-adịrị anyị mma, na ife niile anyị tinyere aka n'izu abụ ife dị mma, na-eweta ọganihu. Na ọ ga-adịrị anyị mma na Eke, na Orie, na Afọ, na Nkwọ. Ka o mesịa na ọ ya dị mgbe ọzọ.